Odema obodo delgo jinji maka na ya batago dịka unu si mara na Kpakpando ya wutene unu na ya ebido guys kwesịrị ebido mana isi mkpi ka nakwa na akpa mkpi kama efi anyị ga-agbanara anyị ga-ebibili ọdụ o wee bụrụ ya na ya batago kpọmkwem n'oge Kpakpando oge ha ji akwalite omenala ndị Igbo na-agwa gị na otu ndị Igbo si ebi ndụ mara mma nke ukwuu. Ya bụ ebe ọ bụla ị nọ ị na-emekwa omenala ndị Igbo ị na-ebikwa ndụ ọma. Ekele gị nwafọ Igbo na mba ụwa niile wee na-ege anyị ugbu a maka na Solid FM bụzi nke ị nwere ike ige na-epịpụta akara anyị ya bụ nke a na-akpọ Solid app epịpụta ya na ekwentị gị ịnọrọ n'ugbo gị ị nọ n'ahịa ị nọ n'ebe ọbụla na mba ụwa ọ baghị ha n'ekwentị gị nwanna ị na-egezi Kpakpando na-ege Solid FM na-ege ụmụ ihe niile anyị na-eme na Solid FM na mba ụwa niile wee si jebe ozigbo na ọba ya bụ Play Store nke ị ga-eje ebe a ije ebe a pịpụta akara ya akara Solid FM ka ị wee gebezi anyị n'ụzọ preaching. Abụ m Chizzy ani ozigbo Ezeọha egwu ego chimchim maka na anyị ji ezigbota isiokwu wee bịa nke na-emetụta imirikiti wee bịa n'ụbọchị nke taa. Ya bụ hapụ ya n'akara 9 ka ị wee mee gịnị ka ị wee mata ihe anyị ji bịa n'ụbọchị nke taa maka na nke taa pụrụ iche. Ya mere m ga-eji gị jiri mkpụsị edemegede gị ozigbo were akara ekwentị Ezeọha ka ị wee debe ya maka na ọ ga-abara gị uru n'oge anyị mechara. Akara ekwentị ị ga-eji kpọọ Ezeọha ya bụ dibịa Ezeọha dibịa wafọ mburubu nke ihe omenala na-amasị nke ukwuu. Akara ekwentị Ezeọha ya bụ dibịa Ezeọha dibịa eze ọdịnala na 08181895359 maọbụ iwekwara ya ma na 08029567274 08029567274. ọ ga-adịrị niile mma. Unu mara na nke bụ eziokwu bụ na omenala Igbo amaka unu ama ka anyị si eme ya. Mbịa site ozigbo anyị akpọbata Ezeọha wee mee gịnị o wee wara ya ọjị. Cheta na ọ bụ Kpakpando nke gwere chinchim na Solid FM ụlọọrụ mgbasa ozi karaka akara 9 ka ị na-ege. Ka anyị bịa site azụ ka Ezeọha wee wazie ọjị ka anyị kọzie n'ubi onye anyị bịara kpọmkwem. Abụ m Chizzy ana m abịa. Eji m n'aka na Kpakpando a ha pụta gị ife ịkwado n'ihe omenala gbasara ndị Igbo. Ya bụ onye ọbụla tinye aka ka anyị kwalitebe omenala Igbo ọkacha na Kpakpando. Ọ bụrụ na ịlụ chọọ itinye agaghị ahịa ị na-ele maọbụ ọrụ ị na-alụ mee ka ụwa niile mata maka ya jebe na Kpakpando ka itinye ọ ga-abalụ gị uru. Kpakpando ihe ndị nke ahụ bụ eziokwu. Ihe ọbụla ị na-eme ịbịaba ozigbo na ụlọ nkiri bie ya bụ 10B Savage Crescent na GRA n'obodo Enugu ịbata na Solid FM gbaa ọsọ jebe ozigbo na ngalaba azụmahịa anyị ka agwa gị ha na-ewepụ n'anụ wee rie ya gwakwana gị nke a na-atinye n'anụ wee rie ya ka ị wee gbasa ozi gị n'ụzọ priche. Ọ ga-adịrị ndị Igbo niile mma. Ekelela m mmụ Igbo na-ege anyị wee na-ekele ezigbo nwanne m nwoke Nweze Prince Joshua Ikechukwu ani ọkwa Ikechukwu ka anyị ele ya mana oge ndị omenala bịara wee gbagharịa ya wee zie ya Joshua mana ọ bụ Prince Ikechukwu nwa Okonkwo-Ani nwa Ogbeke Agba-Ani. Ekele gị ọ ga-adịrịrị gị mma na ihe niile. Ozigbo Ezeọha gbara anyị ọjị ka anyị gbapịa ọsọ. Dịka ekene m onye nwoke ekene nwaanyị ekene onye ukwu na onye nta bụ ndị na-ege anyị ntị n'obodo ọbụla mmadụ na onwe na-ege anyị ntị bụ ndị Igbo niile ma ekene nwoke. A sị na ihe mmadụ ji wee were ọjị wee bịa nakwa na udo ka onye ha chọrọ nakwa oji abụkwa udo doro ndị Igbo ka anyị ji maka ewe bịa na Solid FM bụ nke onye amaghị ka kụziere onye ahụ ka o nwere ike ịmụta maka na ije ụwa bụ na ọmara na ha amachaja bụ na-achụ ndị Igbo wee bịa na ntị na okwu anyị ji bịa taa bụ okwu ya mụtara ya ezigbo mkpụrụ dịkọ. Asị m Chukwu kere n'igwe Chukwu kere na Chukwu kemgbe oke mgbakọ na-ekwe ọjị batara ọjị
chukwu kere n'igwe chukwu kere na igwe kere mgbe oke mgbago na-ekwe ọjị batalụ dibịa eze ọha wee kpọkwa ihe na-emere ndị a na igwe na-ekwe ọjị batalụ aka akụ uche na igbo kwatala ọjị ihe ndị igbo na-emere ihe na-alụ ndị igbo ọlụ na-ekwe ọjị batalụ a sị na ndị igbo ga-adụ ka echi neche nakwa na-agụ agụ gbam onye ọbụla egbo ndị na oburu n'afọ bakwara igbo onye egbokwa ha onwe ise a sị m na ọ ga-adụrụ nwoke mma dụrụ nwaanyị mma ise onye ọbụla bụ ndị nọ na mba ọ ya dụrụ ha na mma ndị nọkwa na ọ ya dụrụ ha na mma ise maka na a sị na ndị igbo too esi na ọbụ ọdụrụ nja mma dụkwara onye pe gbam nke ọ bụla nwoke na-eme ka were iji okwu ebe nke nwa nwaanyị na-eme were iji okwu ebe bụ nke dị mma ọha onye emekwe nke ọjọọ eze ekwekọ na nke ọjọọ eze ọha a sị na ndị igbo ya dụ ka echi na eche nakwa na-agụ agụ ebe anyị ga-eri bịara anyị maka eri anyị gbakwa ọsọ ọha okwu anyị ji obe na Solid FM mana okoji me ka ọdụrụ ndị igbo na maka anyị ji bịa maka ewe ọbịa ọ ya dịkwa anyị na mma dịkwa ndị anyị na-ekwupụtara na mma ise ọdụrụ nwoke mma dụrụ nwaanyị mma ihe mekwa nke mgbe egwebere ka ugobere ka m nọ ọha onye na-amata ọka ọmata na omenala dịrịkwana ndị na-agba omenala ọsọ ke na chi na omenala bụkwa na-ebe ike obodo ọbụla maka obodo ọbụla nwere ihe eji mara ha abịa na ndị igbo nwere ekuke abịakwa na ndị igbo gwere ọtụtụ dị iche eji mara anyị ya eji mara anyị ka anyị chọ ka anyị kwupụta tata wee ochu dịka onekwe na ọjị bata anụ ise dibịa eze ọha ọ dị mma ka m dibịa gosiri ọjị anyị ga-agbapụ ọsọ wee banye n'isiokwu a isiokwu anyị wee bụrụ ịchụ àjà ụfọdụ na-abụ apụta ewegasị ụzọ dị iche iche eji achụ àjà ime ihe bụ ịchụ àjà eme uru dị n'ịchụ àjà gịnị bụ ịchụ àjà kedu ka esi achụ àjà ụmụ ihe a niile bụ ihe anyị na-akpa maka na gboo gboo ka a ma na ndị Igbo na-achụ àjà maka na ihe ọbụla were afa dị na n'ime ọjụ nke a ọka ahịa eze ọha nke ọjị amaka ọ dị mma ihe anyị wee na-ekwu wee bụrụ ịchụ àjà dibịa eze ọha ozugbo gịnị bụ ịchụ àjà ma a na-ekwu okwu ịchụ àjà ọtụtụ mmadụ aghọtaghị àjà a na-ekwu okwu abịa na àjà a na-achụ achụ ọ bụ àjà niile achụ bụ àjà ndị nwekwa ezigbo àjà a na-achụ maka iwosi efu ndụ mmadụ mana ekwe ndị na-agba nke eje mana ihe mụnwa makobere ọfụma bụ ihe eji eje emekiri na ụlọ onye ụwa na-atụ n'ọnụ maọbụ ihe mechiri ụzọ maọbụ na-enweta onye ha ji chọrọ ịnwụ maọbụ na-enwe ihe mechiri mmadụ ụzọ maọbụ na-enweta ejọ mmụọ ọja blọkụrụ onye ahụ ụzọ ewere na-achọ ejekọ ahụ eke dị na-aga n'ihu maka na abịa na eje na enweghị onye ọbụla bụ obodo ọbụla mara ihe a na-akọ na omenala ma ọdapụ na ya na enweghị obodo na ha achụ eja ije na Yoruba enwe ụzọ ha eji achụ eja ipe na Igbo nke ụzọ eji achụ eja ije n'ugwu Awụsa eme obodo ọbụla naghị eme omenala nke edu ara ha mana ndị be anyị na-aghọta na ịchụ eja bụ na onye ọbụla chụ eja n'ụzọ nọ ihe ọjọọ na ịchụ eja bụ ihe dị mma ma gbuo onwe anyị nwere ọtụtụ eja a na-achụ fọ mmadụ ịga n'iru enwere chụ eja abụrụ ọbụla onye na ihe mechiri mmadụ ụzọ achụ eja aka ụzọ amerịka imepe enwere oge ihe ha abụrụ ọbụla na onye ha chọrọ ịnwụ anwụ eje bupụ eja ahụ ya nwere ike ịdụ ndụ maka ama m mgbe ochie mgbe my father nọ ndụ ha ndị be anyị nwere ndị be anyị na-akpọ eja afọ na ka ndị be anyị na-akpọ ya na be anyị eje ahụ bụ ụmụ nwaanyị ka na-awekwu maka agba eje ahụ ọ bụ na enwere nwaanyị ọbụla bụ nwaanyị chọrọ ịnwụ dayi ahụ ebute eje ahụ nọ ụmụ nwaanyị niile atụkọbacha ya ọtụtụ ihe dị iche iche elu a na-agba ya fa onye ke ga-anwụ dị ihe ọ bụrụ onye hapụtabeghị ihe ha agaghị ebilitekwa ọ gaghị ebilite mana mgbe olu oge mgbe onye nke ọbịa ihe ga-ebufu ihe ahụ nọ ya na-abịa ozugbo na-ebe n'isi okpuru efu ya bụ ihe ọbụla bụ ihe ike ga-eme onye ahụ nọ ndị mmadụ na-ejikọ aka na chụpụ esi na-achụpụgo ihe ọbụla gba ike dị n'ebe onye ahụ nọ oge ibido ikwuru na ụzọ dị iche iche ka eji achụ àjà ka anyị kapịa ya maka na ndị Igbo na-ekwu okwu na-asị ka a na-achụ àjà ka ikpe na-ama ndị mmụọ kedu ụzọ ewe ihe oge ụfọdụ ị na-aga n'ụzọ ọkachasị n'ebe ụzọ gbara atọ efe ụmụ ihe esiri ụfọdụ na-abụ nri ụfọdụ na-abụ ụmụ ngwongwo dịgasị iche iche ma eyo ma ihe ụmụaka ji egwu enwe nke a na-agbadebe n'ụzọ wee nke a na-aga n'akụkụ mmiri emecha ụmụ ihe ha niile edebe ya ebe a ụfọdụ sịkwa na ịchụ àjà bụ ihe oyiye ihe mmadụ ihe mmụọ ma ọ bụ mmadụ mere mmadụ ihe ọma efe onye agụụ na-agụ ihe ya oyiye ọ bụrụ na inwe ha obere nke iwe mee ike wee ye oyi ahụ ka ọ na-aga n'ihu ihe niile a ọ bụ àjà gịnị bụ ihe dị n'iche ancha bụkwa àjà dịka ndị pụta fo na ya ayọ mana ọ dịpendụrụ ayọ mmadụ na ayọ abụọ na onye ibe onye ahụ siri ike ije nye ihe tidat na àjà ka ị na-achụ onye mkpaji n'ezi ọ bụ onye ị ga-abụ ife odo onye ị kwesịrị ịchụrụ àjà ịmago na ya ị kwesịrị ịchụ àjà ụzọ dị iche iche ka ejiwo na-achụ àjà ma inyekwu mmadụ ego ma dịka ọtụtụ ihe dị iche iche ka mmadụ achụpụ àjà ọ bụ ọsọ àjà gba n'ụzọ bụ sọ àjà bụ ọsọ àjà chụ n'ụzọ mmiri bụ sọ àjà enwe àjà nke abụrụ ife na ihe na-atụ mmadụ n'ọnụ imelu onye ahụ ihe ọkwa àjà ka ọwụ
ekwe ka bụrụ ifu na ụzọ ekpochiri ekpochi ichụọ ya ọkwa eja ka ọnwụ ekwe ya bụrụ ifu ka na onye na ya ayọ data na onweghị inye onye ahụ ihe ọkwa eja ka ọ bụ ekwe ya bụ na ego na-agụ na oji ha ego ikenye ihe ọkwa eja ka ọnwụ so ụzọ eji achụ eja dị ọtụtụ enwere ike ọbụla ka na-ebu meshin n'afọ maọbụ na-ebu moto n'afọ ọbụdata na mmiri na ama mmadụ na ọ na-enwe otu esi eme mmadụ n'ụzọ ọbụdata na onye ahụ eji ha ego ibute onye ahụ na moto ma ọ bute onye ahụ na meshin eja ka ọ bụ ụzọ dị iche iche ka eji achụ eja. Ndị a na-achụcha ndị a na-edobecha n'ụzọ kedu ihe nke a pụta ewe ndị na-asị na oge ụfọdụ na-achụ aja ahụ na-enwe ike ọ bụrụ na onye mbụ ga-afụ ihe ahụ niile eji chụọ aja ahụ bụrụ nke ịchụpụ ihe ọjọọ na ahụ ya o so ya fụrụ ya mana ihe ụfọdụ na-eje maka na ihe ụfọdụ na-eje nọgide a na-agbara ụmụ omenala ọsọ bụ ụmụ ihe dịgasị otu a afta na-afụ ụmụ ihe dịgasịrị ule na omenala nke ahụ niile ọ bụcha omenala ọ dị mma abịa na aja na-achụ achụ onye ọbụla na-achụ ka o si mụta maka na ohie mma datụ n'ọdụ ka ụbọchị a mụchi na agba wuo na ana pụta na gafete sayensị obere mmadụ kee ihe kwa red and ekwa black osi n'etiti main road best place n'okporo ụzọ afta mba bụ eja amụchi na ịchụ eja na ọdọghọ mma ọ bụgo na ịchọrọ ịchụ eja okporo ụzọ imetue na n'okporo ụzọ ahụ ekpuchite by the side ka ha fe ifelu mmadụ maka na enwere ji ga na-achụ ụtọ ọ bụ na eje eja onye ahụ chụrụ enwere ike mmụọ achụ eja akara n'ụzọ mgbe moto na-abịa onye hazident ewe nke ọzọ a na-asị na ụfọdụ na-abịa ha mechaa ụmụ ihe na ụmụ ewu a na ụmụ ọkụkọ na ụmụ ihe ndị ọzọ na-akpaga na-enweghị ewu ha na ụfọdụ na-abụ mechaa ihe chụcha aja chụọ ya n'ime ya ewu ahụ ma ọ bụ ọkụkọ ahụ ya na-ejefu onye enwe ike ndị wutezie ya o buru ihe a chọrọ aja abịa n'ụdị nke ahụ ọtụtụ ndị mmadụ mara na n'ebe a chọrọ ịchụ aja bụ anụmanụ a ebufe na ịma mbufe n'ebe mmadụ nọ nso ebu eje n'egwu ebi mana ụzọ dụfa anịcha ebuso eje ahụ iyi ekwu obodo iko ihe anyị na-agbakwa na uko jeme ka ọ dụrụ ya na mma ka eje anụ ya efekwu nwoke ma ebefere nwaanyị ihe na-agbakwa na eje abụ kọme ngịnị ka ọ dụ nwoke maka ọdụ nwaanyị ka ọ dụ maka ị na-agba eje na ịchọ ọkwa ka eje anụ ka ofere nwoke ma ọ bụ ofere nwaanyị ọ bụrụ na mmadụ ma na anyị bụ ndị mmadụ akwa anyị bụ mmadụ si aka ọsọ je nsogbu na-abịala anyị na-enwe ike nọ ife ọ na-eje ebi na awa otu eja esi oge eme ngịnị ị gabụrụ worie ya bụ na ewu awọm dị na ịchụ aja awọm dụ na-eru ka ọ bụghị ka na mmadụ chụrụ aja awọm dị mmadụ ịpụta dịka na-emere onye dịka mmadụ na ọnwụ na-ada n'isi mmadụ na ewere ewu were gba onye ahụ nwe bufu ewu ahụ na eje ego onye maara ihe bụ mmadụ maara ihe makwa na ewu a na-enwere eje eji ewe chụa onye ha si na-eme n'ihe eje ahụ ya eme ije bule ọnka na-ebute nsogbu ma ọ bụrụ na ịnọrọ onwe gị ewu eji chụọ eja bịakwute n'ebe ị nọ emeghị oge emewu enweghị oge eme ma ọ bụ na ị na-agafete n'ụzọ mmadụ chụọ eji wamaga ụzọ ọya ụkwụ emeghị ọ bụ na oge emewu mana ihe na-egbuwe ndị mmadụ ka na mmadụ maara na ihe anụ ma na-eji eme ihe dị ụta eje tinye aha ya ka kedu ihe oge eme ya bụ na ewu ụdị aja mmadụ na-eji eburu mkpa ya bupụ ma ọ bụ ihe na-echọrọ ime ya ma ọ bụ ihe ahụ chọrọ ime ya eme ike na ije na be dibasi ụdat na ọnwụ ike na-ada n'ebe onye ahụ nọ asị na-ekwe na ewu ka ga-eji gbapụrụ onye ahụ nọ hirota ma ọ bụ na-ekwe ya na-ada n'ebe onye ahụ nọ ihe ọjọọ ịghọta so emechie onye ahụ ebulu ewu ahụ emecharụcha onye ahụ ga-alụ ebufe ewu ahụ na-eje ọhịa ịma mbuso ebe ndị mmadụ ya ga-afụ ọ bụkwa na mmadụ ya na ndụkọ n'ọbịa n'obi mmadụ n'ọbịa enwe onye ọbịara bịa so ọmụmụ m onye ahụ afe duto nge na enweghị onye mere fọ ya mana imere fọ ndụ nke gị maka o jeme ka ọ dịrị na mma mana ọ bụzi na mmadụ fụzara ihe ahụ eji chụọ aja eje weta eri ka onye maara ihe ọ bụkwa ụmụazị bụkwa ụmụ azụ m ike weta ihe eji chụọ aja eri enweghị oge eme bụka na sị na ụmụazị bụ ụmụ mmụọ ọ dị ma obodo maka na gboo ewe ihe ndị gboo na-eme na omenala ihe gbajugwojuo ndị mmadụ anya n'obodo ezukọta n'obodo wee sị na aga achụ aja obodo achụcha aja obodo ndị obodo apụta otu obodo si achụ aja obodo ọbụla nwere ọfịa ebe ha na-achụpụ aja mgbe oge ochie abụghị pụta na anyị enwe nke a na-akpọ ọfịa mmụrụ so abịa na be anyị enwekwa ebe enwekwa na saịdị ụka anyị na nwekwa ebe a na-achụ ya akpọ eje afana so ọfịa eje afana ka a na-akpọ ebe ahụ ọ bụ na enwere eje ọbụla ndị ọbụla bụ ndị obodo chọrọ ịchụ achụcha eje ahụ ejirebe eje ahụ n'ime ọhịa ahụ onye ọbụla amagodat na ebe ahụ bụ ebe ọha obodo na-eme ngene na-achụ eja gwụ nwa ị ga-eje ejewo mma sụwa ebe ahụ maọbụ je kọwa esi na-ekpe nsụka na-emere maka na ife ihe bụ ọnwụ ga-etinye iche oge egbu onye ahụ achụ na omenala gburu onye ahụ ọtụtụ mgbe mgbe anyị bụ mmadụ na-eji aka anyị egbu onwe anyị si na mmadụ na ihe gburu anyị mana ugbu a ụmụ ọfịa ha na-achụ aja enwegoro ọtụtụ ndị dị iche iche na-asụcha dị ọhịa ụfọdụ bụ ndị na-enye ya ndị ụka were na-eme mana onye ọbụla bụ onye sụcha ihe ahụ
ọ bụghị enwe ike na-eje aha agaghị egbu onye ahụ egbu ka m oge edebe ihe ịrụba ama na mbala onye ahụ anda no enwe nwata ọya akwa maọbụ na-enwere sọnta na ga-eme na mbala ezigbo onye ahụ ga-abụ problem ọ dị ka ebe a na-achụ eje mmadụ nakọtasị na ejere ụlọ na ihe na-eme ọya na-ebute ọtụtụ oge achụ na mmadụ bụ na mbala anụmanụ na ha amụdo ọma na mmadụ bụ na mbala anụmanụ na ọnwụ ike dị na mbala ọ dị ebute ka na mmadụ isi ka ihe na-eme na ihe abụghị ihe ndị mgbe ochie ya bụ na ihe ndị mgbe ochie na-eme apụta ihe ịtụnanya mebe n'obodo anọgide ndị mmadụ nwụba ọnwụ ike achụpụla eja ndị okenye ezukọta ọ dị ka eje afụ na m gwara na ndị banya na-ada achụ na-abụrụ every year ọbụla ka eji achụ eja ha mgbe oge mgbe gboo nke ọ bụzi ụdị ọlụ ezinụlọ ụfọdụ ndị omenala bịara abịa na-alụzi ugbu a maka na ezinụlọ ụfọdụ na ụmụnna ụfọdụ enwere ike ịnọgide asị na ihe na-eme ha ka ha zukọta aka bịa chụọ aja ka ji hapụ ezinụlọ ejidere ka achụ nke ha abụghị ọlụ ezinụlọ dị iche na ọlụ eje obodo eje obodo dị ka na achịrị na akwụrụ ogene ka onye ọbụla bụ onye ndị ọbụla na-ekwe ihe ọbụla ga-eweta wepụta m na-ekwu ọ dị ka ọfọ ndị be anyị na-ada asụ achọrọ ịsụ ọfọ mbụrụ bụ na anyị na-akwa ịsụ ngwụ abịa na be anyị bifo asụọ ọfọ ahụ the whole village niile nọ na be anyị bụ mbụrụbụ onye ọbụla ga-eweta ịbịa dị weta oshi ọfọ ịbịa dị weta ji ya ndị o metụtara each village onye ka a na-akpọ ya na ihe a bụ ihe obodo jikọrọ aka ọnụ wee mee mana abịaza nke na ijere ebe mmadụ je mee ha ibe na-akpọ nke a bụrụ ka na ejere onye ọrụ onye ahụ ọrụ ezinụlọ ka ọ wahụ ịma na nsogbu anyị ọba bụ na enwe ọzọ onye ya akpọkọ abụghị obodo ya akpọkọzi ọbachi ya bịa ka eme ihe ga-abụ ka obodo mma ga-ekwu onwe nke m na-abụ m mechazie na-asụ ya azụta ụmụ ihe dịgasị ihe dị iche iche ụfọdụ na-asịzi zụọ ma nri ọgbara ọfụ achịcha bekee zụọ ihe niile zụọ efere emechi na ebulu eje n'akụkụ mmiri gịnị bụ nke akụkụ mmiri ọtụtụ ugboro ọtụtụ oge nke ọkụ mmiri na-abụkarị ndị mmiri enwere ike ọ bụla na mmadụ ga-anọ na nlọ na-egwu oke mmiri ma ọ bụkwa dat na-emere ihe na-emechi mmadụ osi na mmiri wepụta mana eje enu na eje ndị mmiri abụghị ofu ihe eje agba na mmiri bụ eje achọ ka n'ụwata ụwa ka eje akọ endị mmiri ihe ata ata mana eje agba na enu ana abịa na ndị uke emere uke ndị mmiri uke ndị mmiri uke ndị enu ana ọ bụzi otu mmụọ ochiri dịka abụkọ na eje a na-achụ achụ bụ eje mmepe ụzọ enwekwa eji ya eje mepe ụzọ ya achụ na mmiri a na-enwe ike ya achụ n'elu ana o dipendịrị ebe mmụọ onye ahụ si wuru bịa ụwa and otu mmụọ onye ahụ si n'idie ka eje chụgharị ebe ahụ enwe eje a na-achụ n'ụzọ gbara ịtọ o dipendịrị ka mmụọ onye ahụ si wuru ka eji achụ n'ụzọ gbara ịtọ enwe eje a na-achụ n'ụzọ gbara ịbụọ enwe eje a na-akpọ eje achụ na sitere ebe ụzọ dị ogologo na-abụghị ọdụ ka esi na ụzọ gbara ngịrịgọ abịakwa na mmiri enwekwaje achụ na mmiri mana m na-ekwu ọtụtụ ndị be anyị na-achụ eja bụ ndị omenala be anyị a na-achụ eja ka hapụ na-achụ jule ndị ọzọ ụzọ na ọdọghọ mma ọ bụrụ na mmadụ sịra ụchụ eja na main road na ụzọ imetụ eja ahụ na n'ụzọ ahụ buchie na main road mmụọ ahụ na ịkpọrọ ahụ nụ ọ na-abatakọta eja ahụ ị chọrọ ọ bụghị ịpụta ibulu ebe ọsị gbuchile ụzọ mmadụ niile n'afọ ọbụla echugo eja enwe eje mmadụ ya achụ ọbụzi abụmọnụ nke ya ebutezi na eja akwa eja progres onye ebutezi abụmọnụ na eja ahụ ọ naghị adụ mma maka na ihe mmadụ kachuru n'ihe ka akachuru na be mmụọ ọ dị ma eze ọha tupu anyị agbapụ ekwentị ka ndị mmadụ wee kpọba ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị akara e nwere ike iji nweta dibịa eze ọha wafọ mburuburu na Nkanu East akara ekwentị ya bụ na-ewegasị ihe gbagwoju oge ya ihe iwee chọọ enyemaka kpọọ ya na 080 723 52991 ya bụ 080 52991 maọbụ 09038676718 09038676718 iwekwara ike iweta dibịa eze ọha tupu anyị agbapụ ekwentị ka ndị mmadụ wee jụọ ajụjụ onye ihe siara ike ojogodo ebe niile ma ihe niile ọ bịakwute gị ọ bụ ịchụ aja ka unu na-eji enyere onye ahụ aka ka ọ bụ ịgwọrọ onye ahụ ọgwụ kedu ihe dị iche na ịgwọ ọgwụ na ịchụ aja ịma na abịa na ọtụtụ ọrụ anyị anụ aga m na-asị onye ọbụla na-afụ ihe na-eto nwa ọfụma maka na enwe ọtụtụ ihe anyị abụrụ ọ bụrụ na ọ bụghị ihe anyị agwọrọ ọgwụ ọ bụrụ na eja ọ bụkwa na eja abụ na ọ bụ onye ahụ na beghị ka onye ahụ ga-eju ya eja ahụ iko maka ụtọ ego ise ka ebute na bego otu m chagbuo afọ nke mbụ mgbe afọ na ihe anụ na ọbe oke ya jeme ha mkpọ ịkpọ mma asị bụ na ekwe ebe ị ga-ejeme ihe anụnwa ọ bụrụ ka na eje mmadụ ga-eje chụ n'obodo he maọbụ na mmiri dị n'obodo he maọbụ na ha anụnwa m ga-agwa na ekwu ụzọ esi eme onye ahụ eme ngịnị chụa enwekwa ọtụ ihe ga na-emechiri ụzọ ọ bụrụ na nwere otu ndị amụsụ ji mechiri onye ahụ ụzọ enwere ike chụọ eje ahụ n'ụzọ enwere ihe ga-emechiri ụzọ ọ bụrụ na ndị mmiri mechiri onye ahụ ụzọ
enwere ike ịchụ na mmiri ekpeje ndị achụ n'elu ana ọtụ dị iche iche anyị hụla mana ihe nsogbu anyị bụ ndị omenala na-awụlọ mmadụ bịa ebe anyị ga-evu ụzọ vube ụzọ bụrụ ka ị gaghị ama nsogbu onye obe enwe ndị agha bụ ọbụrụ ndị egwu mechiere ụzọ isi ebute ego ka ị gwọọla ọgwụ ịgwọ ọgwụ ahịa ịgwa ha ya na ọnụọgwụ ahịa ịgwọ eze ọha dịka isi kwuo maka ndị otu unu ugbu a enwe ihe na-eme ụfọdụ ndị otu unu maka na onye ọbụla mana omenala amaka omenala dị mma mana ụzọ eji esi emeziri ndị mmadụ ji agbaziri ụfọdụ abanye ego si jiri afọ omenala na-emetọgasị onye were nsogbu gbakwuru onye omenala ga-eji amamihe maka na anyị ma na gboo ndị na-eme omenala na-agba dibịa na-ahazigasị obodo ọ bụghị ego ka ha na-agbadoro ụkwụ mana ugbu a ndị otu unu bụ ka jee ụdị ego ha na-akpa afa na mmadụ bịara ịjụ ajụjụ na Owerri ụfọdụ n'ime unu atinye onye ahụ egwu n'ahụ na-anaghị ihe dị a na-anakarị ma 1,000,000 naira 1,000,000 ma ofu nde puku naira gịnị kpatara nke ahụ bụ ihe unu kwesịrị ime ọ bụ ka nke ahụ sokwazi na omenala mana abịa n'ụwa a sị na ozugbo nwata na-achụ asị mmadụ ya kọkwuru onye ọzọ ka m si emegwekwe n'ebe na nke m nwa ọ bụrụ dat na ngwa na ehi ya emegwusi dat na ọkara ihe du ama chukwu na-ekwu ije ga-eji egote ka m nyere gị aka dụka afọ m nwa enwe ọtụ ndị m na-arụrụ ọrụ ndị a na akwụ m ụgwọ ma na-eme ọrụ iji ụwa so mchukwu na-ekwu ihe ga-eji egote na m ga-eji enwe ga-enyere onye ahụ aka mana ihe m na-agwa ndị omenala bụ mmadụ na-abịa n'ihu ọrụ onye omenala nyocha nwe ka ị mara ihe bụ nsogbu onye ahụ maka na enweka ya bụrụ ụfọdụ adịghị abụdo dibịa ụfọdụ na-aga abanye ya zụkọta ngwongwo na ngwongwo dozie abịa ha si na ha bụ na abụrụ ndị omenala ọ dị ka onye egwu nọ na be ha na-enye nsogbu ọ dị ka m nwa ebe na be ego na-achọ ụkwanyete na be nwe na-enwe ka ọdụ onye egwu na-enye nsogbu si na be na-enye nsogbu gwu nwa bụ onye nke atọ mmekọsị na agbaja ya nwa n'ebe mmadụ nọ bụ onye mmụọ na-enye nsogbu bụ onye nke atọ ịpasasị dat ndị ya gwụrụ onye ahụ ọgwụ ọdịile uchizi gwu nwa nke ogwu na onwe nke obe omenala na-ekwe omenala nke dị na be nna ya nri na-ekwe Anambra ejibe nke nna ya nri na-ekwe mmụọ dị na be nna ya nri nsọfụ ị ga-agwa onye ahụ sị ejigodo echuo ere eja dị na be nna ya isi eweta ego na-enwere ọrụ a ga-alụ ivrite ebe obleke ọ na-abụgwu nwa kazi mmụọ dị na Anambra eji nwere onye ahụ bịakwutere anyị ga-agbapụ ekwentị mana ewe dịka ị mara ihe niile a na-ekwu bụ ịchụ àjà oge niile mmadụ pụta gaa n'akụkụ mmiri gaa n'ụzọ na-apụgasị ụmụ nri gasị esigasị onye ekechiri a na-asị na ekechiri mmadụ ekechicha ime ihe a osokwa na ịchụ àjà na-achọrọ mmadụ jee kechie ya na ofe ịfụ ihe ekechara edebegasị n'akụkụ ihe ekere eke ndị alụmanụ na-eme ịmana ọtụtụ eje bụ n'ụzọ bụ na ịmana enwere ndị na-achụ ezi eje mkwe na-achụ eje ka m kwuru mana onye ekechiri ndị a bịakwute unu ewe ka a ga-esi mee ya keyapụ ya a na-eke onye ahụ eweka ya bụ ọbụla onye ekechiri na mmụọ eweka ya bụ ọbụla onye ekechiri n'ụzọ ịchụọkwa eja isi n'ụzọ chụkwa ya bụ eja eweka ya bụ ekechiche mara bụ na mmiri ka etinyere ịlụkwala ahụ bụkwa na mmiri ka iji ekwenye ike onye ahụ ga-ekwe tinye na mmiri enwere ndị na-alụ ezi ọrụ ọ na m siri ndị be anyị bụ ndị omenala anyị ndị na-alụ ejọrọ sepe aka na ejọrọ na ọdọghọ mma maka na ị ga na-alụ ya tata na-eri ego taa mana echi onye ahụ ga-erigret ọ dị mma ọ bụ dibịa eze ọha wafọ mburubu n'ime Nkanu East ka ị na-anụ ọnụ ya na dịka o si kwuo ya ewe ndị ihe a na-eme na-aga na-agazi n'obodo ebe ha na-eme ya ụfọdụ jizi afọ omenala na-emetọ omenala ka ọ dị n'ebe niile ndị ajọ mmadụ jiri afọ omenala na-egwu ndị mmadụ ka ịma nke ọzọ karịrị akarị ya bụ onye ọbụla fie ise n'anya biko ọ bụ na iso na ndị ji afọ omenala na-emetọ na-eji anara ndị mmadụ ego ịfụta ije chọọ akwa mmemme maọbụ ofu nkịrịka egbewa maọbụ ofu ime ọhịa dozie ya sị na ọ bụ ebe a ka isi na omenala ị na-eme omenala na-azọpụta ndị ahụ ebe a na-anapụ ndị mmadụ ego ụfọdụ wezikwara ndị ọrụ na-ejegharị na-eje akpọta ndị ihe na-esiri ike abịa eje jụtasị onye ahụ ihe na-eme ya ajezisi na dibịa ahụ eruzi ebe a ejebe ụzọ kpọọ dibịa sị ya na ya na-abịa na a ga-akọrọ ya ụdị ihe dị otu ịma na ọ dị ka mgbe m na-ebido ọrụ ma m na ọrụ m a na-aga so mgbe afọkwa na-enwe ọtụtụ ndị dibịa na-eme ụta ha ije na dịka ebe ndị ọkara na-anọ ịgwa ndị ọkara chi onye ọbụla chọwa dibịa ya bịa na onwe chi ya nke a na-eme eme so ịbịazikwa ọnụ ya bụ na ọrụ ha ga-alụ 3,000 naira ụchaji 5,000 ma ọ bụ karịa abịazi onye ọkada ahụ nọ ego oke mgbe onye ozi onye ọkada nke ego taa onye ọzọ echi onye ọzọ amago nọ ebe na-eme ovijekwu taa a na-arụzi ya hand to hand ọsụ na eke bụ kpocha ọbụ
nọ na mụ nwa ka echefu ma na ọtụtụ ndị mmadụ na-afụ maazị ezo eme ndị a mpụta ha ma mma na nwa bụ ndị na-agba ọkara onye si bute mmadụ na ebe m maka ana m ebe ahụ ihe m nọ bụ nke chi wetara ọ Chukwu kpọta onye ahụ ịkpọta eweta chi ebanyele ya ka maka na oge ihe ndị gboo na-eme bụ dibịa ndị gboo na-abụ agwacha gị weta ihe ahụ iwetacha ya asị gị ihe rie ihe a mere gị ree gị bịa afọ a na ndị mmadụ na-ejekwa afọ a na-abụcha ọgaranya mana nsogbu ọwa abụrata na sinsi mgbe ọ bụ onye omenala mechie eji ihe Thanksgiving n'ụlọ chọọchị a maka na ọtụtụ ndị emewe ga bụ ojide na ekpiri ụta na ọgbakọta Ochukwu bede akwa mana mgbe mecheziri isi ofe ọba atụrụ gị mma mmasị wee ekene doro n'ihe merie ihe ọzọ ga anụzi bụ na o jere Thanksgiving n'ụlọ chọọchị akwa ese emeso m ndị dibe ji anaghị ekwenye ụdị ahụ na mana ndị gbo ezigbo mmadụ ka mengene ezigbo mmadụ ka dọkwa ọ bụ anyị na dibịa eze ọha na-akpara ụbụbọ anyị na-ekwu maka ihe gbasara ịchụ àjà akara ekwentị ya bụ 08072352991 oge ọ ga-esi ebe a pụọ biko kpọba ya na ewere ihe ị chọrọ ịjụ ya jụọ ya na 08072352991 maọbụ 09038676718 09038676718 maọbụ 08181895359 08181895359 ị nwekwara ike ịkpọ ya na 08029567274 ya bụ 08029567274 anyị bịachite azụ anyị agbapa ekwentị ị ga-eji wee kpọọ ịbịazie jụọ ajụjụ ebe a bụ 09023111009 ọ 09097711009 ya bụ 09023111009 nke ị ga-eche kpọọ ebe a ka ị jụọ ya ajụjụ ozugbo ma ọ bụ tinye ọnụ n'ihe anyị na-ekwu akara ekwentị ị ga-eji tinye ọnụ bụ 09097711009 anyị bịachite azụ anyị akọọ anyị emegbapa ekwentị kpọmkwem iwee kpọbazie abụ m Chizzy Ani ịgwa gị eziokwu omenala Igbo amaka nke ukwuu perikoma ise gịnị omenala ya agaghị anala n'ụwa omenala ya agaghị anwụ ọdịma nke bụ eziokwu bụ na omenala anyị agaghị anazi ana kpọmkwem ya mere anyị ji nọrọ ebe a wee na-akwalite omenala anyị n'ụzọ pụrụ iche mana nke anyị na-ekwu n'ụbọchị taa bụ ka esi achụ àjà gịnị ebe ịchụ àjà
ugbu a ị ga-ewezi ike wee tie ezi ọnụ n'okwu jụọ ajụjụ nke gị 09023111109 09097711009 perikom ekwuo na ya kwuo ya hoo ha na omenala ya agaghị anazi ana onye dị epi ekele gị nwanne odogwu nne ka ị mere ebee ka ị si akpọ gịnị bụ afa gị nwanne okwu dịrị ndị ka ị mere tinye ọnụ okwu daalụ daalụ ya ewutena gị okwu dịlị ma ị chọọ itinye ọnụ n'okwu 09023111109 anyị na-ekwu maka ịchụ àjà na omenala onye na-akpọ adị mma 09097711109 ị nwekwara ike iji ya wee kpaa etinye ọnụ n'okwu ka o wee kwee omume maka na omenala ka anyị na-akwalite ebe a omenala anyị agaghị anwụ ma ọlị omenala anyị ga-adịrịrị ọ dị mma ka m were onye nke a onye na-akpọ biko onye eze ọha ọ dị mma ngwa were ya ị ga-agba ilu ka ị wee were ya 09038676718 09038676718 maọbụ 08181895359 ọ dị mma ya gazie nwanne anyị gakwa akpụkwa ya n'oge dị ka ị wee soro wee jụọ ya ajụjụ mana ajụjụ ị ga-eji wee tinye ọnụ okwu n'ebe ugbu a ka a mara nke ị chọrọ ịjụ ya bụ 09097711109 maọbụ 09023111109 onye na-akpọ ọ dị nwata na nne ya brrrr igwe wo okike ọ ga-adịrịrị gị ma nwanne o daalụ ọ dị daalụ maka na tupu ha eme ife ha eme dịka ịlụ akpa nwa bekee na akpọ briji a n'ime ihe ugwu a o erikwe isi mmadụ ibe ọmịnọ mana ya da amata ha na-achụkwa aja nke ha ha nwara chinukwu aja aja n'ụlọ ụka eziokwu nwanne mmadụ achụkwa n'ụka dị ọma mana ndị na-afụgasị ha na-achụkwa n'ụka dị nke bụ eziokwu onwe ha na-ewepụ na ntụpụ eri anụ iche aja dị mma maka na ụmụ ife aja achịkịta mere ife ji emebi ihe ji emebi maka ụmụ ife eme mmadụ ụmụ ife eji wepụrụ mmụọ wepụrụ ya onye ha nwere onwe ya daalụ mana ka kịta nke na-asị ka eji kagbagharị ya gbalụ nke onye fere ewere ụjọ ahụ ka nọta nwunye ọnụ igwe wo okike daalụ udo dịrị gị nwanne eze ọha na-ekene gị ọ dị mma ka anyị wee wekwara onye ọzọ wee na-agakwa na ihe anyị na-ekwu bụ ịchụ àjà omenala Igbo ka anyị na-akwalite ebe onye na-akpọ ịkpọghara ikwusi n'okwu ike onye na-akpọ ọ dị mma onye nke achọbeghị ikwu okwu eze ọha ịnọ n'ihe igwe wo okike kwuru ka m na-ekwu na anyị nwa ka a na-awa ọrịa maka na eji awara anyị bụ na nke anyị nwe ezughoro anyị oke mana mgbe ochie na ụka na-abịaghọ ihe na-adịkwanụ ndị Igbo na mma ma sị mgbe ọ bịara bụ nwanne gị hụ na nwanne gị tukwuru asị na nwanne gị obu n'ọhịa na-egbu n'ọhịa bụ amoosu ọ dị mma anyị were onye nke onye na-akpọ nwanne ndị ka ị mere maazị Chukwudị gaa n'ihu ọ ga-adịrị gị mma
Eso ha ekene ekene. ekene go even so. Ya, duka ihe m chọrọ n'etu bụ onye chi bịa mkpụrụ biko ka eko ga-esi wee bịa maka mụ na omesu mepetere aka wee na-abịa ka m ga-esi ebe otetu wee na-abịa ka mmadụ ka m ga-esi wee bịa. Okay, abụna erute gariki. Moto mbulu bụ direct na gariki. Akwụsịghị na mbulu. Ekwu moto nke ya bụ na bank na ala akwụsịghị n'oye na ala. Isi ndị bike na-eje nke ezo ha na mbulu evuto na bem. Okay. Etu asi ute gariki si na na-aga moto na na-achị moto na-aga mbulu. Na bụ eche ikwure na-achị ezo isi usi na-eje nke ezo ha from na isi na-eje nke ezo ha evuto na bem. Ma ọ bụ ị na-aga na ịkpọ ya na ekwentị. Ka ọ na-agwa. Erute mbulu si na-eje nke ezo ha. Ya dịkwara gị. Ise. Ọdịma onye na-eje ịkpọ eze ọha na ekwentị na ọ bụrụ na ị na-efu ụzọ na ọ bụ na ịmacha ụzọ akara ekwentị ya bụ 08072352991 08072352991 ị nwekwara ike ịkpọ ya na 09038676718 09038676718. Onye na-akpọ kwụsị okwu ike. Ekele gị. Gịnị bụ afa gị? Ebe ka isi akpọ? Gịnị ka ebe ka isi akpọ? Gwa ya afa gị. Kedu ihe ị chọrọ ikwu? Ihe chọrọ ikwu bụ na ndị na-arụ ọrụ moto ndị mekanik ekweghị ka mara nlele a na-ewe mgbe ụwa ha na-achụ anyị na ha na-eme ha karịrị akarị kpọọ mmadụ mgbe ahụ okpuziri nsogbu niile dị n'ụwa n'ebe a nọ ndị na-achịcha ha ga nawa ọzọ bụ na ego a na-ana nkịta ọ bụrụ na ị ga-aga mkpa ha ndị na-egwupụta ihe ịma nkwụ ụgwọ ka ha bịa chọrọ Ọ dị ma ya bụ ihe na-ekwu na ekwentị a eweta esi ada ya adarụchaghị ihe na-ekwu mana dibịa ezu ọha ihe ọ na-ekwu kedu mbọ ọnụwa bụ na-agba maka ndị a na-emebiri ụlọ ọrụ maka na ụfọdụ bụ ndị agụụ tụbara ihe ọrụ nka ha nọ n'ebe ha na-alụ na-aga ada agazizi ha bịa bata n'ime obodo ha zacha ofu ebe zacha ofu ime ọhịa jee chọta agwọ maọbụ ihe ndị ọzọ magịrịsị ebe a na ụmụ ngwongwo na ngwongwo si na ha bụ ndị omenala na-emetọ omenala. Ụfọdụ bụ ndị magodere ma oyoyo ndị India ụmụ nwaanyị ndị India mụnwa na-ekwu a na mụfa enweghị na mara mbụ omenala duto ka m si wodo n'anya ị ga mara mbụ omenala mana enwe ndị abụ efọdụ akpa nzu n'ebe niile kpa onye bụ arụ ka chike ji kee onye na-akpọ mana ije n'ebe omenala dị ya gwa a sị na-eji ya ma ọ kachara aka na efe ọ kachara aka. Onye na-akpọ onye ọmasị iwai daalụ eze ọha daalụ eze ọha enugo n'ihe a na-akpọ onye na-akpọ odogwu eze Enugu ndị maka ndị ọgba ete na-azụkwa na-achụkwa aja ka ikpe na-ama ndị mmụọ
ọrịa ma eze Enugu ndị ahụ ịmara ihe ọ na-ekwu daalụ okwu anaghị hụrụ na-ekwu nsogbu adọzi daalụ adụ ka mba anaghị na-ekwu okwu ọgachizi ya ịma na ana jee ka azọ agba mkpu onwe onye mee nsọ a na-achọ ozugbo omenala abụghị ihe ya china ka chere ka m bịa dị ka akpụfụ ikpe na kọt onye na-akpọ biko ndị ka ị mere ebe ka isi akpọ ya dịrị gị ọ ga-adịrị gị mma numere aka ichie eze afrokwe ichie onye gbu ebi asị na omume njọ daalụ nwanne mana Moses mbụ Abraham ji ebi wee chụọ ya Baịbụl maka ibute ebi na-agbu na ka ihe ọma mee asị ife dị arụsị nke ọbụla onye ọbụla rizie akpụ ma ọ bụ rie ofe nsala ma ọ bụ rie ezigbo nri asị na onye a na-eme na onye abụrụzi meziri na ụfọdụ na-ada akazi nka ugbu a na-erizi nri osinachi ọ bụrụ mgbe waka bụ ụwa enwe idu isi ya wada enwe ụdị ahụ ga-eme mmadụ aje jụọ ese maka na nwoke abụrụ ọbụla ya ka mmụọ ka mmadụ dịka mmadụ na-aga ebe nke ị ga-emere ịbanye n'akụkụ ụlọ gị chịta akwụkwọ one na one gbarịa ya ebe ka abụrụ otu anụ nwa dịka mmadụ na-aga n'ezi ọ bụla tana ya na oke mmụọ zuru n'ụzọ enwe ka ochi wolo tihiela ya ka as a spiritual etihi aka so oke ha abatasị onye ahụ ahụ mana ajụkwa before ema ihe na-eme asị ụlọ mmadụ na-egbu uche ọbụkọ mmadụ ka anyị were onye a na-apịachizie onye na-akpọ ekene m gị biko ana anụ ka a na-ekwu omenala ma enwere mara na ugbu a ụzi omenelu ka a na-eme na-enwe na-agba ndị ekwere ekwe na omenala biko ha ekwere ka mmiri ide biro bụrụ aka biko gwa ya afa gị abụ m Chief Charles Obio ụmụ eke nọ n'ugbere nkwụ ọchị n'Imo steeti wee na-akpọ wee na-ayọ onye isi anyị nke nọ ebe ahụ biko ka ọkụkọ ụfọdụ ndị Imo anyị na nna nọ ebe a anyị aghọtachakwa anyị ebe a na-ekwu ebe a ka anyị wee ghọtacha wee mara ebe anyị na-eso n'ihi na onwe ihe ya wụ ọ na-ekwu mmadụ nwa ihe na-egbu ya nọ ya wee bụrụ na ọ maka na anyị na-eso ụzọ ndị ọcha dịka echi ugbu anyị ga-ekwu okwu na redio link Federal Radio Corporation of Nigeria anyị na-akọwa ihe gbasara kansa ihe ndị a uche ihe anyị ritere n'ọnụ maka ihe ritere n'ọnụ ngwa daalụ biko ekele dịrị ụnụ ka anyị wee weziri nke a wee na-apịacha ka ihe na-achịkọta okwu a ajụjụ ọ jụrụ n'ịkọwa omenala ịchụ àjà na mmadụ ime ihe osinachi iri nri osinachi karịa nri a ndị si obodo dị iche iche ụfọdụ na-eruzi nri ngwa ngwa agaghị amazi ewepụ ụmị nri ọ bụziri akpụkpọ nri na nke ọkụ rerigoro erere ka ụfọdụ na-erizi meziri na ihe dịgasị iche iche na-emezi ndị mmadụ ada ajụzi ụfọdụ ada enyeziri ndị be ha aka ịchụ àjà otu a ndị Igbo sisi ya ka a na-achụ àjà ikpe na-ama ndị mmụọ ịma na ọ bụrụ oge ị ga-ebe ya nke anyị na-apịachi ya ọ bụrụ na oge mgbe mmadụ na-anọrọ mmadụ ibi okwu enwe ụdị ụzọ nwanne uye echiwe esi n'ụzọ apụta maka na ihe so egbu anyị bụ ndị Igbo na-abụ mkpọchi ntị na-enweghị ihe na-eme ọ ya ihe so egbu anyị ada enwe ọtụtụ nri ya afụgodo ifife nwanne okwu ọ na-eri ọdụ ha mma isi nwoke na nri ya adọghọkwa mma ọchụgwọ ọgwụnwa na-egenye ya ọbụla ga-ekwe ibe a na-ekwu ebe ahụ karịrị akarị enwe ndị na-ajụ ka ha ga-esi oge esi eweta gị na ka a ga-esi weta gị gwa ha ebe a ga-esi weta gị na ka a ga-esi ru mburumbu abụ m onye nkanụ bụrụ onye mburubu bụ ego hụ ego mburubu Nkanu East onye obu ego hụ ego mburubu ọ bụrụ onye a sị na galiki o na-abịa ya kwụsị na mbụ galiki paakị ọ jụọ moto mburubu na-adị na galiki akwụna ya ha chabụ moto mburubu o nwere ike ịbanye moto na-akwụshe n'oye n'ala ọkwụshe n'oye n'ala ọchị ndị baịkị na-eje nke ịzụ ọha na mburubu evute na be m
ọ dị mma maka ndị ga-achọ ịkpọ ya unu ga-akpọ ya na kpọọ dibịa eze ọha na ugbu a ọ na-esere ọnụ okwu unu nwere ike kpọbazie ya na 08072352991 6767118 09038676718 unu nwekwara ike iweta dibịa eze ọha na 08181895359 ya bụ 08181895359 unu nwekwara ike ịkpọkwa ya ọzọ n'akara ekwentị a ya bụ dibịa eze ọha ka ọ bụ na-ewe ajụjụ ole na ole maọbụ ihe gbagwojuru ya anya ihe gbasara omenala maọbụ ịchụ àjà ka ụzọ wee yelu unu akpọ ya na 08029567274 08029567274 ya bụ 08029567274 ọ ga-adịrịrị ndị Igbo niile mma biko onye ma nke dị mma ya mebe ya omenala ya amaka omenala Igbo mara mma nke ukwuu ịmara ihe dị mma na-eme ya ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma n'ụbọchị ọzọ ya bụ Fraịde n'ike Chineke ọkwa elekere ya 3:30 kpọmkwem anyị ga-egwu ekwe ebe a n'ịkwalite omenala Igbo maka na omenala Igbo mara mma nke ukwuu eze ọha ka ihe chọrọ ịgwụ ka anyị na-apịcha chọrọ ikwu bụ asị m bụ ndị otu anyị bụ ndị omenala bụ ndị Chineke kpọ ha ewemewe omenala mmadụ gbapụta unu nyere onye aha ya ka unu eji na-egbuwe mmadụ na igbu mmadụ bụkwa njọ ọkwa eme eji akọta ọrụ anyị bụ mmadụ igbu ewere maara ọrụ enwekwe ndị dibe niile gbuchiri mgbe gara aga be eduji na o na-achịwu ndị ko onye ọbụla mara achọ gba ọta ahụ mara onwe ọ bụ na iso na ndị a na-eso alụlụ ndị ya na-egwu ndị mmadụ na-anapụ ndị mmadụ ihe a na-asị je kwụ n'ụzọ maọbụ na-eje ajụtagasị ndị mmadụ nsogbu ha ị na-eje akọrọ ya ofu onye adịgboroja dibịa onye abịazi ebe a ọ dịka onye amacha ihe niile na-eme onye a ọ gaghị ama na ọ na-azụ ka esi wee bịa kọọlụ ya siri aka na ya maka na onye mee alụ a na-achụ ya nsọ esokwana gwuo ndị mmadụ na-akapụ ndị mmadụ ego n'aha omenala anyị dị nsọ onye mee njọ a na-achọ ya ọsọ ọ ga-adịrịrị ndị Igbo niile mma Chineke gọzie ndị Igbo abụ m Chizzy Ani ekenekwe m ndị be anyị niile bụ ndị mbulubu na-ekene ndị Igbo niile ekenekwe oriakụ m bụ Chinenye ọdụm n'obu ọkwa ada m nwaanyị ada ndị Nkanụ East Nkanụ mụrụ m ekene m o kwere kwesị ike Thank you.